Amobi, be careful. Ịnwa m, ịnwa m. Pịa gị Sentima na Santiago ga-elewe film ekere mgba. Ya ahụ ya. Chinasa, Chinasa, ịmakwa na otegokwa n'aka m bido na-elega ya n'obodo a. Ee, na-achọ oke otu m ga-esi wee gwa gị otu esi wee dịrị m n'obi. Chinasa, kweta ka mụ na gị yaba, mụ na gị nwa ahụ ayịba dị ka enyi nwoke na enyi nwaanyị. O nweghị ihe ị chọrọ n'ụwa m na-aga emere gị, ọ ihe eji ego eme. Chere kwa, mụ na gị abụọ n'obodo a ka ama m akụkọ gị na Ujunwa awụ m tata o. Chinasa, kedu nke a na-ekwu gị na gị na-ebute ebubata Ujunwa n'okwu a na-ekwu ebe a? Onye bụ Ujunwa? Gee ntị ka m gwa gị, Ujunwa wụ akụkọ ochie. She's an old story, old story, ịghọtago? Ujunwa fere ote ịma aka m dị sara sara, ọ fụ ka m si na-eme ego, eme ego, ome ego one osobe m n'azụ. N'obodo a nke mụ na gị nọ. Ee, nwee fụzie na Ujunwa ife ọ chọrọ n'aka m bụ ego, nwee pịabazie ya ego. Ee, ehe. Chinasa, dịka si wee na-agwa gị na akwụkwọ nsọ Nehemaya amaokwu nke 2 ruo na nke 11, Jesu Kristi mere ka anyị mara na ikpe ezigbo agwa inweta emepere gị ọnụ ụzọ eluigwe banye, mara ọ na agwa gị ruo ka unyi ijebe ọkụ mmụọ. Ọ ga-amasị m ka ị na-eme ihe edere n'akwụkwọ nsọ, na-asọpụrụ Chukwu nna, na-asọpụrụ nne na nna gị, otu esi wee dị ya n'akwụkwọ Nehemaya. Eh? Give your life to Christ. Otu a si wee were ndụ nyefee n'aka Chineke, imekwu otu ahụ. Eh? Ụbọchị anọ ka m jere catechism na-akụzi ụmụazị ya onwe ị na-agba onye ị na-agba osi eluigwe, si ị na-agba osi eluigwe ma agwa adịrọ mma, onwere ebe ị na-aga. Mejuru. Ee, ị na-agba osi eluigwe mana agwa adịrọ mma, onwere ebe ị na-aga. Chukwu nna ama nyere gị aka. Were ndụ gị nyefee n'aka Chineke. Pastọ! Eh? Kemgbe chi ghọrọ pastọ n'obodo a. Ujunwa, ị ma na enweghị ha omume ma enyefego m, were ego ndụ m nyefee n'aka I Chineke. were ego ndụ gị nyefee n'aka Chineke. So ihe a ihe ị na-eme, m pụọ tọọnụ azụ gaa na-agagharị na-achụgharị ụmụazị. Ee, Ujunwa, don't get me wrong. Ajọ ụwa, ị makwa na ị na-emechi m ihu n'obodo a. Don't get me wrong. I shouldn't get you wrong. Ifuru ka m si akwụkwọ nsọ Nehemaya amaokwu nke 1 ruo na nke 11. Ka njigodo gị, mụnwa bụ Ujunwa, ọ na-ezuru m gị? Just gwa m eziokwu, eziokwu ka m chọrọ. Mụnwa bụ Ujunwa, ọ na-ezuru m gị? Ị lechara obere nwa na-asapụba ahụ anya gị ka obi kwesị n'ụzọ na-agwa ya okwu ajọ ụwa, ajọ ụwa. Ka ihe ị chọrọ n'ebe m nọ n'inwerọ ịfụkwara shape a mbụ ka ọ n'iru iru m. Ee, ka ihe ị chọọ? Ị na-agaghị n'obodo a na-emechagharị m ihu. Ekeela m ekpe n'ala ekwe, ekeela m ekpe n'ala ekwe. Ujunwa, ihe ị na-ekwu ugbu a, ọ nwekwa ka o si eme m n'anya ahụ. Ị na-ebe ugbu a hụ ka m na-akụzi nwata nwaanyị maka akwụkwọ nsọ, akwụkwọ nsọ Nehemaya, ị na-ebochi m ihe, ị na-ebochi m ọnụ. Ị kụziwere ya akwụkwọ nsọ Nehemaya Nehemaya. Maka na ị hụrụ m na m na-abịa, i changezie topic. Ifilu na ama m ihe ị na-eme, ifilu na ama m ihe ị na-eme. Gị chefu that before Abraham, Jesus was there. O doro gị anya? Anyway, nsogbu adị, m ga-agbagharụ gị wee welu ya sif na from ifemen, mana afụkwa m ifemen ka o repeat kwala again. Em, be gị ka m na-abịa. Tupu m hụ gị n'ụzọ, ị ga-abịa ka anyị na ya, maka na ezigbo agụ Hey! ọkwa ifu ezigbo agụ na-agụ m ebe a. Ekeela m ekpe n'ala ekwe, ekeela m ekpe n'ala ekwe. Ee, ekeela m ekpe n'ala ekwe. Ee. Ma ndewo. Daalụ sọ, ọ dị mma. Ayo, anyị apụtala nnọọ. Biko, aha m bụ Visco. Ebi m Houston, Texas. Houston gị? Texas. Ka ọ bụ obodo ndị ọcha? Yes, ma'am. Ala bekee? Yes, ma'am. Ewo, ebe isi lọta. Nnọọ. Ahụ dị. Ee, ewego na anyị etego. Biko, m na-abata ụbọchị ụka gara aga, so mfụ ọmarịcha nwa n'ụzọ ka m na-abata, so ma jụọ ya, sị na n'ebe a befa anọ ngị ma bụ nne ya. Nwa m nwaanyị, Chisom nwa m. Yes, ma'am. Ee, ka m kpọọ ya ka ị mara ka ma onye na-ekwu. Chisom! Chisom! Mama. Bịa bụ ọsọ. Chisom, onye a? Ama m onye. Hey! O si ala bekee o. Ọ sị na ọ hụrụ gị ụbọchị a gịlị ya gụrụ ihe nwanne ya sị n'oge ọ sị ka ọ bịakwa ka ọ bịa gwa gị na ihe ahụ nu kwuru na o shi ya n'obi. Mana asị m ya na achọ m elia. Bịa Chisom, bịa ebe ọsọ. Nna m hapụ ịma na ọwụ nwatakịrị ọ agwa ụmụaka ihe hụrụ ọ na-eme otu a agụ amịrị ya obi dị ya mma ọ bụ ihere na-eme ya enụla hafụ m ga-egwu ya ogwu. Yeah, Mom, biko, biko, we had him very serious. And I had him ready in anything as soon as possible, yeah. Hapụ nsogbu otu anyị dị serious. Akwụsị nọ ebe ole dị wela. Houston, Texas, America. Houston. Ebe ndị a ndị ọcha la nọ. Nsogbu adịghị. Mgbe na ije ọma, ịnụ? Ọ daalụ sọ. Angela, ka gị mee? Ọ dị mma, ndewo. Ndewo. Anya m hụrụ gị ugbo egbukwala m. Emekwa achụgidela nke mbọsị mụ na gị na-ekwu okwu ụbọchị ahụ nwata ara abịa mebiere m mebisiri m ihe niile. Really? Ihe niile nọ gị n'ahụ n'ọcha n'oyibo oyibo. I was like, really? Sọsọ this wee shape ọrụ wee sị m, really? Ọgwụ ụtọ. Hey, achọọla m gị chọọ gị chọọ gị chọọ gị ike agwụla. Hey. Ma oke mgbe ọ na-awụ nọ m na-arahụ ụra ana m arọ nrọ ebe m na nwaanyị onye ọcha nọ na-eri ụwa. Ya ma na m akwado ije obodo oyibo. Ee, biko kwana dịka m kwesịrị wee gwa gị ụbọchị ya. Biko nụ. Ama m ihe ama na ekwu ma nwere otu isi wee chebara ya echiche. Ee? Ama m echebago ya echiche nabatanụ m. Ee? Ka anyị bidogo n'ugbu a ka m mara otu ndị ọcha si akpa agwa ụtọ m gazi obodo oyibo ọ manye m nsogbu. Ee? Ọ bụrụ na jezi obodo oyibo manye m nsogbu. Biko. Okay, it's all right, no problem. Oh? Nsogbu adịghị. Biko, ama m ọwụkwa na ikwe. Ọ bụrụ na m na-akwanye gị akwanye, inwe ike inyetụ m ekwe gị ekwentị nọmba gị. Akwaso nọmba. Yes, no, nọmba gị. It's all right, no problem. I'll give it to you. It's all right, no problem. Hey, Angie. You ihe mechi mere m ugbu a. Biko kpọọ. 080 080 419 914. Ị na-anụ ya? 080 419 914. Save ya with mortuary attendant. Ọ ndị ga-apụ ozu gị. Ajọ ụwa. Ajọ ụwa. Ugboro ole ka m kpọrọ gị agwụla m gị were oyibo zere m. Gwa m gwara gị maka enyi ya nwoke. Ọ na-apịakwa sentima. Ọ pịa gị sentima sentianụ ekere mgba. Ị ga-ekweta. Ajọ ụwa. Ajọ ụwa. Ọgwa this boy nọrọ ebe a. How can you say that? Amam not nọ nga ahụ. I never knew he was there. You never knew. See, sister, please. I don't want issues. I don't problems. Okay? Please, do not stop me again. Don't stop me again. Just be yourself. Stay on your own, Biko. Don't talk to me, please. Angela, if I now set up. Angela, more about you, I can set it up. Akwa gị? Akwa mụ na gị n'obodo a? Akwa mụ na gị n'obodo a? Mama egbu gị n'obodo a, onwe nsị ga-egbu gị. Mama egbu gị n'obodo a, eh? Onwe nsị ga-egbu gị. I will make sure I deal with you. Akwa mụ na gị n'obodo a. Ezi m taa, ị chọrọ bụrụ ose akwa ebe a na ka ịma isi n'ala. M bụrụ ose ịma isi n'ala. Agwa gị, chere aka ghọrọ m. Taa chebe abụọ ọsịsọ, ị ga-ezuru ure pụọ, onwe ihe ga-eme. Again. Aye. Again. Onwe ihe ga-eme. Onwe ihe ga-eme. Otherwise. Otherwise. Onwe ihe ga-eme. Onwe ihe ga-eme. Imewela ihe. Onwe ihe ga-eme. Imewela ihe o. Ileme. Anụ ọbịa. Don't worry. M ga-eme gị n'obodo a. Eh? A ga-apịakwa gị sentima Santiago. Onwe onwe. Imewela ihe. Ajọ ụwa. Gbagede ntị ka ịnụ letes. Wọ́n n'ala ka ịnụ letes. Onye ọjọọ. N'obodo a. Batman. Idebe ntị m akọrọ gị o. Ije lọvụ ka mma o. Onye hụrụ nwaanyị mara mma, ya biko kelee Chukwu o. Ee, ije love mara mma o, ije love amaka o. Ndidi ka eji alụ nwaanyị o, onye ndidi aya nwe mmeri aha. Onye lụtara nwaanyị mara mma, ya biko kelee Chukwu o. Ụfọdụ ụmụ nwoke alụọla nwaanyị o, bụrụ ndị nwụrụ anwụ o. Ụfọdụ ụmụ nwaanyị alụọkwala, di ha egbuo ha nwụọ. Nwaanyị bụ onyinye nke Chineke na-enye o. Chineke nyere m o, nwaanyị m obi m o. Ya mere m ji aṅụrị, ya mere m ji agala. Ije love kacha mma o, ije love amaka o. Ndidi ka eji alụ nwaanyị o, onye nwe ndidi aya nwe mmeri ya o. Ụmụnne m na Chukwu o, geenụ m ntị n'olu, geenụ m ntị esi m olu, geenụ m ntị n'olu. Onye lụrụ nwaanyị mara mma, ya biko kelee Chukwu o. O nweghị ihe karịrị nwoke ịlụ nwunye nke ya. Ịlụta nwaanyị bụ nke gị o, gị nọrọ n'eluigwe, gị mee mistake lụọkwa na ọkụ mmụọ bụrụ nke gị o. Ụmụ nwaanyị makwara mma, mana ụmụ nwaanyị ajọkakwa o. Eyi eyi, nwanne m, ije love ka mma o. Ije love mara mma, ije love amaka. Ndidi ka eji alụ nwaanyị o, onye nwe ndidi ka ya nwe mmeri aha o. Ije love mara mma, ije love ka mma o. Eyi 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 eyi, nwanne m, ụwa gwụlanụ m ike o. Ọ bụ mụ na onye ga-ebi o, mụ na onye ga-ebi o, mụ na onye ga-ebi o. Ọ bụ mụ na onye ga-ebi o, nwanne m, mụ na onye ga-ebi o. Kedu onye ọ bụ mụ na ya o? Onye ga-eme m ka nne? Onye ga-eme m ka nne m o? Onye ga-emere m ka nne? Ụwa siri ike o. Ije love kacha mma. Ewo, ije love amaka n'ụwa, ije love amaka o. Enwere m ndidi chere n'oge chi ya ka mma n'ụwa. Ah, ewo, Jesus! Ndo, biko, biko, nọrọ ọdụ. Ụjọ atụla gị, you know? No, don't worry. I'm not here to harm you. Just relax, nọrọ ọdụ. Ụjọ atụla gị. You know? Biko, Sorry. Ụjọ atụla gị. Emepụla m ụjọ. No. Thank you. So gị nwe olu a. Olu a? You've been the one singing all this while. I've been looking for you. Every doesn't na ha achụla gị ebe niile. Eh, ka mara onye nwe olu a. Like, I've longed to see the person that owns this voice. Chai, olu gị amaka. The other day m nọ na-agafe ma n'olu a. M sị, ka m baa mara onye ọ, but I couldn't. Then I've prayed and longed ka m maragodo onye nwe olu a. Chineke bịa bịa ma amara today. Ma ahụ gị taa. Olu gị mara mma, ịnụ. Hi. Daalụ. Em em ewukwana onye? Angela. Angela. Iwe onye obodo a? Uh-uh. Abịara m ebe m enyi m nwaanyị. Enyi gị nwaanyị? Wow. Do you live alone or n'aka gị bi? Ọ naanị m bi. Ọ bụghịkwa naanị m nwa bi. The reason I say that is because a sị onye na-enwe ha nne na nna, Chineke na-atụgharị abụrụ ya nne na nna. Yes, I lost my parents long time ago. Ha anwụọla, mana since then God has been my parent. Ya nwa nọ m n'ihu, nọrọ m n'azụ. You're welcome. Ka m butere gị oche o. Ee. Don't Ma ịhụ oche gị hapụ, I'm good. Oche na no. Oh, thank you. Thank you. Ewekwala iwe na m na-esi nri, enwere m enwere ndị m ga-aga ịrụ ọrụ na mgbede asị ka m jiri kụta asụ akpụ lọtazie na mgbede. Sie m ofe. No. I overheard you said your parents are Ungu. It is well. In as much as they are dead, I know they are still with you. Ha nọnyere gị, and I'm still with you too. So everything will be fine. This God, I know He can never leave you weak happily to struggle alone. Are they possible? God is with you, and I'm with you too. Thank you so much. So, so bad again. There's something I want to ask, please. You speak good English. Are you a graduate? Yes. Wow. You're welcome. But I speak Igbo well too. Very well. I prefer Igbo because for us, no. Biko, Biko, I want you to do one thing for me. Oh, Which is? Now. I just want to hear you sing. I love your voice. I like Kamolugi. Achom kam maybe na agwego. I sing me kola hine mo. No hine me hine me again na agwego. Biko, please. That's just what I want. Ima na egwu a na-abịa abịa. Ozugbo ị batara ụjọ bịagodoro mere egwu niile agbafushiala m n'isi. Ko ya bulata. Akwa ya balata. Ya bulata. Anwụọla m anwụ. Angela. Chioma, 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 Chioma mo, Chioma mo, imeriwo. Chioma, Chioma, Chioma mo, Chioma, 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 Chioma mo, Chioma mo, imeriwo. Onye mara me n'izuru keme eya. Onye mara ndị mma n'ịsọgbuela m hei. Onye onyinye eze bịara ibe ekele m maka na enweghị m ọlaọcha o ke m ga-enye gị. Nna m enweghị m ọlaedo ke m ga-eji tụọra gị mma mma. Mana otito na-eju m n'ọnụ eze, otito na-eju m n'ọnụ o mgbe ị lụrụ anyị ihe kacha mma. N'anya dịrị anyị o eya. Nna m aṅụlị na-eju m obi e, aṅụlị ejuwa m obi o mgbe ị zara ụmụ gị ekpere n'ụwa onye mmeri m anyị. Eze m bịara ibe ekele m Chioma, bịara ibe ekele m Chioma, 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 Chioma mo, Chioma mo, imeriwo. Wonderful. Hey. Ahụrụ m oyibo gị nke ọ na-agba egwu ofe otu a ofe ofepụ ofe ofepụ ofe with white hanky o amadị m na oyibo gị nwere white handkerchief till m ejide ya red handed. Chai! Onye ọcha gị ahụ ọ dị cheap. Onye ọcha gị ahụ dị cheap, ahapụkwa ya onye ara ga-erikwu ya o. Ọwa egwuregwu. Ọwa egwuregwu. Agụ. Ọ ga-ekene. Agụ. Ana m atụrụ gị ashị. Ugboro ka m kpọrọ gị aha? Abụọ. Ị hụrụ pọpọ m ebe Chimaobi na-aga egwu ọ na-efe hanki. Ofe. Ka ihe ị na-eme mgbe ị hụrụ ya? Anọ m mgbe ọ nọ na-efe ofepụ ofe ofepụ ofe mana asị n'obi m m ga-agwarịrị ọga ekene m ga-agwarịrị ọga ekene mgbe ọ nọ na-efe ofepụ ọga ekene ofe ọga ekene ofepụ ọga ekene ofe ọga ekene. Onye m sị ka m bịa gwa gị ugbu a na latest dị. Chimaobi ọga ekene na pọpọ m. Hey. Hey. Hey! Ọga ekene ihe na-ewede m iwe ewu na onye ọcha gị na-awụ gị n'ala o ọ na-awụ gị n'ala village a. Onye ọcha gị amaghị the kind of person ewu ọ na-awụ gị n'ala. Hi. Good evening, baby. Keke me. Ni baby makazikwa. Hey, Jesus, makachukwu baby. It is sharp. Nya, ema ibura ala kita na ọ Banana Island ka otu ndị dịka gị otu ndị dịka gị ebe a ka a na-adị Banana Island. Gị burukwa moto na eburuzie Mercedes Benz. Chai! Ne ihe na-amụzi ihe na-amụ gị ịdịzi ka kpakpando kpakpando ya na-akpọ Sunday creation ọ ya onye ndị oyibo na-akpọ nke ahụ. Hey! Thank you. Thank you. N'anya nne Ọ mmụọ ka a na-akpọ Dubem na ana. Young boy na-eme ọfụma n'obodo a. Na anyị dịkwana ma ịfụkwa na abụ m ezuru m oke. Ma chọkwa ka mụ na gị rọkọọ ọfụma. Ghọtago? Ee, baby you, ịdị iwu nnọọ Puerto Rico. Kekwe n'afa gị? Angela. Angela. Yeah. Angelic Angela. Hai! Chai! Nna ya, obi atụka m nnọọ jos asị m nnọọ ka m jego n'ebe ebe a na-arụrụ m shock absorber m nnọọ si m jos mitie gị nnọọ jos Chineke jos tụpụtasịrị m angel. Chai! Baby, nna ya, achọrọ m ka anyị rụkọ ọfụma na ị ga-enyere m nọmba gị na so that later in the day ka m kpọọ gị anyị nwee one or two. Ee, ghọtago? It's alright, no problem. Ee, biko nye m nọmba gị o. Baby yo, Puerto Rico baby. Biko nye m nọmba gị o baby. Ka hapụ igbu oge. 080. 080. Agbachikwu ya nkịtị, onye ara ga-eritukwu ya something o. Onye ara ga-eritu ya something. Ọ bịawala. Ọga ekele taa! Esi naanị m, ọ naanị m. Ee, ọga ekele. Pịa ya ihe ka ọ mara ha na-eme ka ọ chaa two colors. Pịa ya Tontima. Leaving, babe. Kebisi. I went out to stroll. I just went out. Ka m gaa larịị anya. Pọpọ m. KBC. Like I said, I went out to stroll. M just pụọ ka m gaa larịị anya. So akpọtara m gị obodo m ka ị bịa mata ebe m. Ị bịazi ịnarị anya, ịnere anya n'ebe a, ịnere anya n'ebe a. Eh? Ilere anya gawa ebe, gị lere anya gawa ebe. Ọ ihe iburu obodo m bi mee. Ugbu a na ebe isi na-elu ugbu a n'ụlọ onye ka isi gwa m eziokwu. I just said I went out to Ị ga-agwa m eziokwu na nkụwa gị ntị here now. Ọwarụ na-agbaga. Kebisi. Baby, you're shouting. Itigara m mkpu. A ma esụkwa gị eze now. Kebisi now. Gwa m ebe isi here. Ebe isi na-elu ugbu a n'ụlọ onye ka isi ha. Kekwana ụdị nsogbu dị ihe nke a. Eh? Apụta ngụ obodo a ka elu ụdị mkparịrị ihe nke a. Kesi mbụ ajọ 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 ụwa. Ka ugbu a na-achọ ime obi. Ke ụdị ike sụcha akparịsị m n'obodo a. Ịkparịrị nga ebe a, ịkparịrị nga ebe a, ịkparịrị nga ebe a, ịkparịrị nga Baby, calm What? down. Ihe ihe nke a. Baby, calm down. You're embarrassing me now. Calm down. Jikene nwayọ. Kekwere ihe ị na-epịarị, ka ihe ị na-epịarị, ihe otu ị na-emezi. Ka ihe ị na-epịarị here. Wait, wait, wait. Enough. It's enough. What is it? Okay, I'm na epịarị. What's go? What is it? Why are you embarrassing me like this? Mama, can you hear? What is it? Fine. I went to see my so I know what you think. So why are you now shouting at me? Can you hear? Please. Go let you know na bara mmadụ mba sị for now house girl. I will not. Chimaobi! Chimaobi! Onye dị ha? Chimaobi! Chimaobi! Ugboro ole ka m kpọrọ gị aha? Ugboro ole ka m kpọrọ gị aha Chimaobi? Kesi mbụ wacha ụwa. Ka ugbo akwa ha Chimaobi. Elu ihe ọ hụrụ ga nwa nwaanyị. Ị na-aga egwu, ị na-aga egwu. Oke maka nwa nwaanyị ka ịkwa aga egwu. Ee? Maka nwa nwaanyị ka ịkwa aga egwu. Gị nwa na-achara nwa nwaanyị nọ. Ka ekwere ihe ọ hụrụ ebe nwa nwaanyị nọ. Shut up! Meshọn gị ahụ! Meshọn gị ka m kwere gị m gị ma mgbuwa gị isi. Gee m ntị ka m gwa gị ugbu a. Achọ ihe dị m ịhụ gị ebe nwa m nwaanyị nọ. Ajọ ụwa, ajọ ụwa, ajọ ụwa, ajọ ụwa. Ugbu a Chimaobi, Chimaobi, Chimaobi. Ị na-egwe dụrụ aka na ntị gị. Dụrụ aka na ntị gị ugbu a. Nwa nwa ahụ gị ebe nwa m nwaanyị nọ. Ee? M wee mma. Ame fon m a njem tiwa gị afọ. Gị hụ na fon a na-etiwa mma n'afọ. Ama egosi ọnụ. Chimaobi, ajọ ụwa. Maka nwa m nwaanyị ọ na anyị na-acha. Ọ na anyị na-acha na-atọ ọnụ. Oke ọ chọrọ ịhụ ihe m na-ahụ. Mụ nọ nọ n'otu klaasị. Ọ na-ejiji fon a ọ na mgbe fon a. Ị ga-azụtali ya. Ị ga-azụtali fon a ka ọwa ajọ ụwa ga-azụtali ya. Onye na-ejide ego adara ofe owere. Onye na-ejide ego ofe owere agụkwala ya agụrụ. Ị nụ ihe m gwa gị ugbu a? Ekwuchana m ka m hụ gị ebe nwa nwaanyị nọ ọzọ mgbuo gị nwụọ. Daala ndị ala. Iji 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 iri ofe na-agịda stali. Ị ga-eri ofe owele. Ijide ego ole ka ị ga-eji eri ofe owele. Ofe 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 na-agịda stali na-agịda. Ka m hụ akwa nga ka m hụ aha nga ebe nwa m nwaanyị nọ. Chineke akpọ ọkụ ọkụ. Okwute dị mkpa siri pụta ụwa wụrụ nkata ara. Egwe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  maka nwaanyị nkịtị. If there's anybody a ga-esi warning na ọ nwa gị nwaanyị ahụ, let her stay away from me. Ị bịara nga agwa m ofe Owere na ofe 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 Njaba. Kedu ihe gbasara m gbasa ofe Owere? Eh? Meka ị na-ekeli m amakwana ihe m ga-asị gị na-asọ mata ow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 o gagagagagaga na-acha anya rịrọ meka a na-aṅụrụ igbo gị ṅụ igbo maka ṅụrụ aṅụrụ m Holy Ghost gị ṅụ igbo mụ nwa ṅụrụ Holy Ghost damn you. Chisom. Kekwan. Adị mma. Ndewo. Chai. O tekwa ahụ. Chai. Kekwan nke isi gị dị otu a. Ka ụdị akwa iyi. Aka na-agba ụdị ihe akpụ ụkwụ ndị a ka na-agbụ ya ugbu a. Chisom, ị ga-echeta afọ 2 gara aga m batara si ka mụ na gị dị na mma na afụrụ m gị n'anya, ihe gị na-amasị m. Ị ga-echeta ihe gwara m na ị gwara m na ị chọrọ na gị na Chimaobi na-adị na mma. Ahapụkwara m gị, achọrọ m ịbịa nye m gị nsogbu maka ama m onye Chimaobi wụ. M laghachiwe mba ofesi ebe m nọ. Ka m laghachikwara m nọrọkwa m rahụ ụra m na-ahụ gị, m na-anya m ụgbọala m m na-ahụ gị, m nọ n'ebe m na-eme ihe business m na ụmụaka ibe m na-eme m na-ahụ gị. Ama m na ahụrụ m gị n'anya ọfụma. Abatakwara m ofu afọ gara aga, abịakwutekwere m gị sị gị biko na ahụrụ m gị n'anya. Anaghị m echefu ihe ị gwara m na gị na Chimaobi dị otu a, na enweghị ihe ga-agbanwe gị na Chimaobi. Ọ wụ ihe ị gwara m, mana ọ ihe ọjọọ jọgburu onwe ya. After ayịyọ niile m yọrọ gị sị m na ị chọrọ m, m hapụ gị jewalụ ma ọ bụrụ ndị Anambra. Ugbu a na Chimaobi ga-ene pọpọ kem, nwa m tara afụfụ, nwa m tara ahụhụ, atara m ahụhụ, agarịgide m pịarịgide pịarịgide pịa na-achọ onye ga-emetụ m obi, onye ga-eyi gị. Ama m na pịnọ pịnọ m na-acha ụchakara gị, mana ọ na-acha ụcha ka isi acha, mana ọ chakanyere gị. Nwa m nwaanyị ene ha ka Chimaobi ga-ene ha na-aga ahịa ebe ọ nọ na-enye ahara m nsogbu. Chimaobi gị na ị hụrụ n'anya mere gị njiri ihe mere ijiri hapụ m, mere iji sị na ị gide ekwe m ọyị, ị gaghị ekwe ka m lụọ gị, m ha gị na nwa anaghị m tara ahụhụ tata nweta ahụ mgbe ka Chimaobi gị na-abịa etinyere m anya. Biko ziele m Chimaobi gị na mmisi ya ebe ọnwụ na m lechara anya hapụga gị maka ya nwa na nwa ha nwa hụ ya. Echi m na-abịa ya ugbu a, nwa ha nwa hụ ya, nwa m nwaanyị pịnọ pịnọ m pọpọ nke m na nwa nke m nsara ịma ego ole m na-etinye ebe nwa m nwaanyị nọ. Ka Chimaobi lechara anya na-etinye anya gwa Chimaobi na mmụọ wee kene gwere na nwa ahụ ahụ ya again. Nwa nwaanyị gafee sọsọ nkele hey hello or hi, nwa ahụ anụ na o kelele pịnọ pịnọ mpọpọ m mgbagbuo ya. Ịnụrụ ihe kwuru gwa ya na mmesi ya nwa anwa kele nwa nwaanyị ọzọ mgbagbuo ya. Ọmụ wee kene kwuru ya. Onye nke ya zuru oke, onye achọla ụwa n'ike, nye bụla ụwa n'ike o, ka anyị kwere nụọ na chi kwuru. Ihe. So nwa. Ọ gịnị? Why is your face like this? Kedu ihe ihu gị ji gbarụọ otu a? Chisom. Onye nwe Angela? Angela. Oyibo. Ha! Ụmụ nwanyị. Chisom. Ọ bụgodo uri na mmadụ gwa gị na nrọ na mụnwa bụ Chimaobi nwa Chimamkpa ga-enwe anything to do with another woman apart from you, ị ga-ekwete? Angela, oh, she's just I don't know how to put it, but na ya na-agafe agafe n'olu m, ya ga bata ebe a sị m na ya laikuru olu m, hey, omume gụọra ya egwu. You know me now. You know what I like doing. I have to sing. Agụghọ m ya n'otito nke ya, kama na m gụrụ ya n'otito nke Chineke. Ọnya ka iji gbarụcha ihe ụtọ. Come on, Chisom. Ị kwesịrị ịghọta that abịa n'obodo a niile, in fact n'ime ụwa niile, ahụbeghị nwaanyị mara mma dị ka gị. Yes. Come here. You're my world. Come. Come. Try. Oh, Chisom, you can jealous. Hey! Again. I'm sorry. You have to say you are sorry because if I say you are you are sorry too. Sorry. I'm very, very sorry. After all, who is Angela? Don't touch me. Have him, John. Have him. How a cow? How a cow? You get me? You get me already. Ham, John. Hamo, leave me. You know I love you now. I can't leave you. You're my everything. I can't leave you. I promise you that you will never leave me. Look into my eyes and say it. I love you. You're my everything, and I can't leave you. I promise you too. You're my everything. You will hear me, Lenny. Muna gị ga-ebi. Muna gị ga-ebi. Chisom, mụ na gị ga-ebi o. Mụ na gị ga-ebi. Chisom, mụ na gị ga-ebi. Mụ na gị ga-ebi o. Nwa ọma, mụ na gị ga-ebi o. Mụ na gị. O Chisom, mụ na gị ga-ebi o. Obi mụ na gị ga-ebi. Ọmalịcha mụ, mụ na gị ga-ebi o. O. Mụ na gị ga-ebi. Oyoyo nwa, mụ na gị ga-ebi o. Mụ na gị ga-ebi. Chisom, mụ na gị ga-ebi o. Mụ na gị ga-ebi. Ọmalịcha mụ, mụ na gị ga-ebi o. Mụ na gị ga-ebi. Chisom, mụ na gị ga-asọ ịnụgo. Mụ na gị ga-ebi. Emelu m ala, ọ bụ mụ na gị o. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.